Akwe na afụ very dark man na video ma akwe na afụ ya ifuru ihe mere last time na Edo bụ as he says state of origin. You understand me ebe o mere ndị na-apụ ndị mmadụ encounter so and the police o use ma ndị police ma ndị some guys but all this ndị na-apụ ndị mmadụ. Then on the way for rescue one person able that na ewezuga that out of kindness as a hero obu na ewezuga ife afọ ome o nwere ike onye afọ nwere ike ịnwụ mana according to what I heard I think na asị na onye afọ mechara after ka ebujere ụlọ ọgwụ na survival ya nwụpụta ebe a na m agwa gị that no mmadụ buchi ibe ya. There is no God anywhere that will protect you or that will save you. Do you understand me? You got a life ga-abalị goal. The reason why I want to put about na agwa say ka put na superstition will because mụnwa na-agwa gị okwu a I'm going to that onye a na-akpọ superstition, especially nke dị n'ime religion. The religion is all about control. Even though no we're little good to the religion, man, the damage can the good done in religion. I'm not going to the truth. Religion will cage you. Religion will make you not to think properly. More you believe about everything than you made that place. Religion can make it that you cannot question some certain things. That is all about control again. Religion will meet you the way is when that is not swallow some certain things. That is religion game make like this. Almost some certain things all got painful. And I do you understand? Now very dark man, get the reason in this video. The reason in making this video can cover like you pay for your money in a man or what. So game one name that thing. Money you be your target. And every truth in you will eme that thing. Last time, Okulo Olaputa, when me video gbasara our dear brother bụ Kremo Ameze, pucha ife okwulu ebe afọ. I watched that video. There is no word of harm in that video, but somebody tagged me. Simamon Biafuro Okulo Ola na-defend. Nje watch that video afọ fenisi. Mụ na gị na-aba ada eche the same echiche. Anụlọ m n'ife assumption. Ife sọrọ ya anya bụrụ na Okulola na-eche ese crowd. That is not of my business. Akwa ife afọ na-eme kedu ife o ji eme akwa ka o wee help mmadụ. That is ihe m na-ekwu ebe a kịta ka ịghọta ebe nsi apụta. Gị nwa nọzi somewhere na-azum na Okulola mere something na ife o ji eme ewu ka o wee bụrụ na ọnyanwa no na-eche ese crowd no ka i wee notice ya this that ihe a bụ ife na-eche mana onye afọ na-eme egbu Okulola nwere ike ọ bụ na o ji obi ọchị eme that. I don't know whether no na-eche ese crowd ma o ji obi ọchị eme. I don't care. As far as n'ife afọ na-eme abụrụ ya ihe ya harm anybody. Do you understand? Now very dark man in afọ ebe a since this guy bidoro ọ bụ na somebody enwere ife a na-akpọ determination nwegolu mmụọ na ife ọ na-eme na ọ ga-afụ isi. This guy karịa ịnachigaga azụ because there is a lot of criticism. You are chasing crowd, you are a manipulator, you know how to do this that. But see it ife niile afọ a na-akọ ọkọcha ya ọ nọrọ ka ebe a na-awụ mmiri n'okwute. Look at you where Verydarkman is today. Verydarkman tinye mkpu maka somebody. Government will respond. Na ife fa na nya na nke ndị Dangote jere. After state and done on Dangote emechara kwuo that na fa ga-train their driver. Ọ na ndị be Dangote apụtara kwuo na a ga-ekiri the bill onye dị involved. Look at ife ọbịa na Anambra steeti metie mkpu mana ọgba ọgwụ. Look at nke fish magnet without him carry more fish magnet candle right. In the Anambra state content creators in that moral and deliver. Egwanwu governor Soludo no nyanwa bụ onye kpayere fish magnet because ọ bụ na o protect a life and property onye de catch a fish magnet garden below tata.
mana Verydarkman na ife niile ọ na-eme ịpụtara ife ebe ndị mmadụ ga na-asị you are chasing crowd, you are doing this, na ịbụ ya manipulator, onyere ya o merie na ọ stọpụrụ ife ime ife ọ na-eme. So what am I trying to ịgwa gị ebe a? Nwanne m, ife ọ bụla ị na-eme ndị mmanụ obi ọcha ka eji eme, keep moving on. Because whether you do the one way good, people must talk. If you do the one way no good, people must also talk. That is why I'm putting about if you will all talk the truth, we must buy. If you lie, we also must buy. So it's better na mona again because I'm an honorable as I'm an agage. Now no bona free Gana and Igbo niile jekonoso. They got to a while like this. Yara the trouble, don't know where the truth. Always something saying the rain about that grow, especially if and the money nature makage. Yeah, need the label your business. Onye culture baby, it young me. Do you understand me? Makage why ya be didn't messy, but who gave you doggy? Igampa. Because yara for me get you because in nature, if and the mother got in our dodge, gare. Ịmara ife afọ dị mma, ife iriri na ife a bụ the right thing. Keep doing it. Na-agwa gị the truth. Ndị ekwetara ọgụ tata ga-emecha kwete gị. Ụka atọ onye dị ka eze akụ eji ọfọ. Ọkwa mmadụ nweziri ike ịpụta kịta na-adị boldly without shame si na ọ bụ onye omenala. 10 years ago, onye Igbo n'ụlọ na-ekwe apụtara identify onwe ya na ọ bụ onye omenala. But mata ya as revive omenala ndị mmadụ nwee ike ịpụta the proud mana social media today na-ekwu na ọ bụ onye omenala apụtazie n'ime afịa mmadụ apụtala n'ihu shop ya dobe oche ka nwa nzu. O nwere oge 10 to 10 years ago onye Igbo adị proud ịpụtara n'ime afịa doba ka nzu because o fili na ome ya afụta ya na ọ bụ onye na-eme babara ekiten customers ebido ịgbara ya ọsọ. Ịmara ife abụbụ the lighting nwanne m, keep doing it. Rapụkwa ife ndị mmadụ ga-akọ. Ekenekwe gị. Look at Verydarkblackman. Cat. Just were as an example. Well, exactly as an example. Ị na-aghọta ife a na-agwa gị. Ekenekwe gị nwanne m. Ọ uche bụ mmadụ. Ya mesịa.